Anyị esigatala n'ezumike ọ bụ niile ka ya gbanye ihe onyonyo anyị nọ na ahụike bụ akụ ọkapụkọ nwanne m nwaanyị Esther Ugonwe Adaeje Jemba mụ na onye ọbịa m nọ n'ebe a Mrs. Chioma Okpegbuo. Anyị na-eleba ya na umeju mmadụ ihe ọ na-arụ na mkpa ọ dị n'ime ahụ gị. O nwere ihe ikpo n'ọnụ anyị ka na-ekwu maka ọrịa pụrụ imetụta umeju mmadụ onye nsogbu. Ngwa bidokwa ebe kwụsịrị. Daalụ sọ nwanne m nwanyị. Dịka m na-ekwu ụmụ nje ahụ nna nọ ihe m ji were tomatoes maatụ bụ o nwekwara ihe ndị ọzọ ọka nkụ n'ime ahịa nụnụ ọka nkụ ma mkpụrụ osisi a na-ata ata ụfọdụ ndị eretọchara eretọ ndị eretọrọ eretọ egorosi na ọnụ ya galara ihe mana nwere ike mfụrụ otu mbọchị apụrụ na asị na ọ na-eme mmadụ taa enwetakwa ndụ n'ime gị nke a wụzi eburu nnọọ wujue n'ime baro idegodi anyị odoga ya na nke esi na-apụ pụọ ọ chachacha na-achazi yelo abịa wujue n'ime baro kwara ya n'ahịa asị gị na apụrụ ịmana ọ na-agara a na-arezi 20 naira ndị mmadụ a na-ego maka na ọ dị ọnụ ala amaghị na ha nta ya na ọ ga-eme affect the liver and ụmụ nje a ihe ọ na-emekere affect na liver ahụ ọ bụ ya bịa eme umenju ahụ bịa saa ndị bekee na-akpọ ya inflammation bịa saa karịa ka otu ahụ onye eluigwe si dị ya obukarị so ị gaa ụlọ ọgwụ ha sị gị na ị nwere liver inflammation ị ma na ọgwụ ụmụ nje viruses parasites ihe ndị ahụ nọ na mmiri ma ọ na ihe oriri iriri na ọya mere ime nje ahụ ji bịa saa asa o nwekwara ihe ọzọkwa na-emekwa na-enyekwa infection na liver ka ị marakwa na infection ọwụkwa gị ma ọ bụ infection ị ga-aga ebute na toilet ebe ị nyụrụ dikpiri ma ọ bụ ebe ị nyụrụ mamịrị ma ọ bụ nke ị butere ebe ị gara ga mee egwuregwu nwoke na nwaanyị liver na-enwekwa infection and otu n'ime ya wụ nje ịzụ ezigbo mkpụrụ osisi ịzụ ezigbo akwụkwọ nri rie nri elekwala anya otu ọha kere nke ngo fresh were taa ọzọkwa wụ mmiri a na-aṅụkwa aṅụ mmiri a na-aṅụ nje na-abanyekwa na mmiri a na-aṅụ aṅụ ịṅụkwa ya ma ọ dịghị mma o jee emekwa the liver anwekwa infection ọzọ bụkwa ọgwụ ma ọ bụ taa na ka m were ya ọgwụ ị ga-ịṅụ ọgwụ obere isi nwatukere gị gbara gawa chemist dọkịta ga-agwa gị sị gị ṅụọ ya mkpụrụ abụọ n'ụtụtụ ṅụọ ya mkpụrụ abụọ n'ehihie ṅụọ ya mkpụrụ abụọ n'abalị maka na ị chọrọ ka isi ọwụwa ahụ ka ọ ozugbo ma ọwa ahụ mgbe ahụ ka ọ iwere o nwere ndị na-eyuse mkpụrụ anọ nwunye n'ofuru ọnụ ọ na-adị mma maka the liver ọ na-eme the liver na-enwe infection mgbe ahụ ị were mkpụrụ anụ ahụ nwe ya n'ọnụ ụfọdụ ndị mmadụ sef na-ata ya ata onye mere paracetamol sị gị were mmiri ṅụọ ya aṅụọ ihe eji sị gị ṅụọ ya aṅụọ bụ maka umeji a ka o nwee ike iwepụsị klinsie nke na-adịghị mma dose nke dị mma bete ịbịa taa ya ata mgbe ahụ ọ gaala straight n'imeji ahụ bịa nọsalacha n'elu akwa ahụ onye nwaanyị ji kpuchie umeji ahụ before you know it say na asịkwa na ị nwere liver infection ịma na ọgụ nwa ji aka gị butere onwe gị ya wụ ịṅụọ ọgwụ dọkịta ga-enye gị prescription otu ị ga-esi ga ṅụọ ọgwụ ịgbara gawa chemist mebi nwanne gị nwaanyị ma nwanne gị nwoke agwala gị ị na-aga ụlọ ọgwụ iji eme gị gaa meet onye chemist ahụ ka ọ gere mkpụrụ ọgwụ ka ị ṅụọ onye chemist nwere ike ịgwagasị gị ṅụọ ya ugboro abụọ ugboro atọ ugboro i were otu wom wụba n'ọnụ ọwụna naanị paracetamol ka ọ nwere ọgwụ ọzọkwa ọgwụ ọbụla bụ ọgwụ osofa na ha niile wee ọgwụ ọbụla ị kwesịrị na-aṅụ ọgwụ ọbụla ị kwesịrị ịṅụ bụ ọgwụ dọkịta nji aka ya dere gị gwa gị
usoro ị ga-esi ṅụọ ya ọ na-eme umeji a na-enwe infection. Ọzọ bụkwa ndị ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa ndị na-eme ụmụ ihe love nwantịntị. Kwuo ya etu o siri dị na ihe a dị mkpa ihe ka a na-amụta. Ọ bụrụ na onye ahụ enweela onye gị na bụ na-emekọ love nwantịntị ahụ enweela infection na liver gị nwa na onwe iburukwala ya ọ na-efe efe maka mgbe ahụ m ga na-esusuchi n'ọnụ m ga na-amịrị na-eche na ọnwụ enjoyment ka unu na-eme iburukwala ya. Injection a na-agbakwa agba ntụtụ nke a na-agba agba onye nwekwe ya iwere injection needle ahụ o ji gbaa ma ịgba ya ọnya na-eme a na-asị gị ihe mee gị gawa n'ụlọ ọgwụ ka ịmata ndị ụlọ ọgwụ na-ejiche ha nwere injection gbachaa mmadụ ọgwụ ha etufuo ya beti ọnwụ ndị na-agụ ya akwụkwọ ọfụma ha bịa ha ewere mmiri ọkụ sie ya sterilize ya. Mba, injection needle eji gbaa onye nwere infection na liver ewere ya gbaa gị nwa na-enweghị infection iburukwala ya o nyere nsogbu etu a na-enye nsogbu well then ihe ọzọ wụkwa o nwere onye nwekwere liver infection na ma ime anyị na o nwere ya ịbịa were ahụ gị mekọta ya otu a nọ n'ime bọs ma ọ n'ime moto gị na neighbor anọrọ ịma na o nwere liver infection ahụ gị mesị ya iburukwala ọ si na ọchịchọ aba mmadụ n'ahụ ma furusuru mmadụ. Yes. Onye nwere ọrịa ya bụ liver maọbụ ya bụ meju bute o wee gazie nke na onye ya na mmadụ mekọrịtara maọbụ ya o nwere ọrịa dị etu a nwere ya kpọtụkodoro ya afa maọbụ ofu ọrịa nwere ike imezi nke na mmadụ metụ onye nwere ya na mabụ hit ya maọbụ afọ ya metụghị n'ahụ. Ndewo nwanne m nwaanyị. Onwe ihe a na-akpọ ya bụ ọrịa o nwere nke a na-akpọ hepatitis A. Hepatitis A. Yes. O nwere nke a na-akpọ hepatitis B. O nwere nke a na-akpọ hepatitis C. Nke B a karịchara. Nke B a ọnya karịchara. Ọ dị njọ. Even ọ karịrị nke a na-akpọ HIV. Ya bụ nke na-esi na mmekọrịta nwoke na nwaanyị buta ma isusugharị ọnụ ma imetụ onye bịa nke ahụ kacha njọ. Hepatitis A, hepatitis B, hepatitis C ọ ya nwụ ka a na-enweta n'ọda liver infection. Nke a ka a na-akpọ autoimmune liver diseases. Autoimmune liver diseases. Ọ bụrụ na immune system gị ndị agha na-alụrụ ọgụ n'ime ahụ o mekwa ọ bụrụ na nke nọ na the liver ma o shiri ike ịhụ liver mgbe ahụ enwuo na nsogbu. Ihe ọbụla batara ebe ahụ o jide ya. Ihe ọla batara na liver ọ gaghị enwe ike ịlụrụ ọgụ ahụ n'ihi na ọ dịghị ya. Ụmụadịzi ya ọ mere eji si na otu mkpụrụ n'ime ihe ndị umeji a na-arụ bụ idosere gị vitamins and minerals ndị a m ga na-enyere liver ahụ aka ka ọ na-enwe ike. Abatago m ebe ị na-eje ọ bụzi na vitamins and minerals ahụ ọ dịghị etu o kwesịrị onye ha enwezi nke ọ na-enye the immune system na liver ka o nwee ike inwe ọrịa immune system ahụ daha na mba ya bụ na nsogbu adịna. Exactly. Ọzọ bụkwa nke a na-akpọ liver cancer. Ebe a ka nke bụ okwu dịzi. Liver cancer nke ahụ mgbe ị gara ụlọ ọgwụ ha sị gị ozu ha gala mission ya bụ na mmadụ idebe wiil gị ozugbo liver cancer mgbe ahụ ma akwa ahụ onye nwaanyị njikọva ya ma umeji ya self ihe niile immune system ma ndị agha niile onye ọbụla ebukọrọ akwụkwọ ihe niile agwụla. And tupu ọ banye na liver cancer ụmụ ihe ndị anyị kpọtụrụ ahụ ugbu a
liver infection a immune system abnormality ọ ya na-eme ya bịa bazie cancer. ọ bụ na amazi ihe mere ọ bụ na amazi ha ga-eme eme maka o teela ụmụ ihe ndị a nwa kwesịrị ugbu a m bịara bịa na-emetụ umeji ahụ na-emetụ ya before you know it asị gị umeji enwekwa adịghị ike marakwa na umeji a na ọ dị pete na ijegodo n'ahịa igoro anụ umeju anụ ya afụ na ọ dị pete ị were dịrị mma n'ebe efu na ọ bụ na ijisighị ike ọ na-agbarisi so liver cancer nke ahụ bụ nke a ga-asị gị onweghị ihe a ga-emezi again ka agwụra except ọkwa na amara onye nwe anyị ma ọ na amara onye nwe anyị ga-eme liver ahụ alọchi back again. N'eziokwu biko mgbe ọbụla nke a na-akpọ kansa ọ bụrụ na ọ batazie na umeju mmadụ ya bụ na onye edebe na wiil ya mana ị ga-akọwatụrụ anyị ihe ya bụ tupu anyị eneba anya n'etu ihe mmadụ kwesịrị ime iji wee mee ka ọrịa ghara ụmụ ọrịa ndị kpọchiri afa ghara ịbata onye ahụ n'ahụ. Ọ ga-enwerịrị ihe ya bụ onye onwete maọbụ ihe onye ọbụ onye ọfụma n'ahụ ya esi ka ịgbarakere je ụlọ ọgwụ mara na o nwere n'aka umeju siri nwee nsogbu mana tupu ị ga-aza anyị ya bụ ajụjụ ka anyị jekọ n'obere ezumike jiri ata biko sikwa ike n'ihe onyonyo gị.